dance. Boss, do you know the masquerade? It is called UDUMNAEHI in Mgbidi town in Oru West local government area of Imo State. Mgbidi is the gateway into Imo State through the Owerri-Onitsha highway. It is a town that is almost caught up totally with the rapid civilization and development hitting between Owerri, Onitsha, Nnewi, Olo and Ihiala. Mgbidi is the headquarters of Oru West local government of Imo State and a town deep-rooted in culture and full of unbelievable traditional practices that have in no way affected the rapid development springing up in the town. We, the Untold Stories Team, made a trip to Mgbidi, a town renowned for having one of the most powerful masquerade institutions in Igboland, placing it together with towns like Okija, Umunoha and Ohakpu. Traditional facts we got hold of showed that UDUMNAEHI, the oldest masquerade in the town, rules the spiritual realm of the ancient Igbo masquerades across Oru down to Awa in Oguta local government area of Imo State. So ndị Igbo ndị kpọrọ ọhụụ Igbo ewere gbaa izu si ha ewepụta ihe kpatara mmọnwụ na-akpọ ya mmụọ mmụọ so mmadụ mee ihe ọjọọ akpọpụta ya apịapụta ya ọ bụ na ọbụla eji eru uru mmanwụ ji ebute ụzọ onye ọbụla chọrọ ya ọrụ ụzọ mgbe ntụnye ahụ ụzọ a na-arụ ya eji ọrụ ụzọ apịapụta m nwa ahụ ebute ụzọ a na-arụ ụzọ onye nkwụ dịchụrụ ụzọ osisi dịchụrụ ụzọ na-egbu ya onye nwe ya pụta afọ mmanwụ ọlakpu onye mesi bidoro kemgbe gboo mgbe e siri na nri because onye Igbo ọbụla history asị na nri mgbe e siri na nri wee wepụta mmanwụ a na-anwa great na-abịa bịagide ruo mgbe ọ bịaruru Okija o si na Okija na-akpụ alụ ruo mgbe o ruru asịa ha na ihe ala ha mana nna anyị mmanwụ anyị alụtara ya from ebe a na-akpọ Ohakpu ebe ahụ ka anyị si wee mana hụ ndị Ohakpu bụ ịmụmụ agwụ dị mmiri so mgbidi niile ewerezi aka gbaghawa na UDUMNAEHI asịsị mmanwụ mgbidi niile Oru West na Oru East. Our investigation in Mgbidi took us deeper into the revered Awbana Deity, the town's deity renowned for its ancient protective history, which legends have it that it was responsible for the town not to have witnessed any form of war during the unforgettable Civil War, despite sitting very close to the airport in Amorka and having neighbouring towns like Oguta ravaged by war. O nwere ike bịacha gaa akụkụ akụ ọ gaala aka iri enu na oberela Amorka nga ihe ọzọ ga n'ụlọ ọkụ frele gbaa awọ ha n'ibe ọzọ nke ejemibe ahụ Mgbidi adịkwa mgbe a lụgidere agha ruo elu ugwu taa na-erule egbe ọkwụsị ọbana kwuchi ya mgbọ ndị ka m gwere ebe ahụ wee gbaa nna m kọrọ m ile anyị bụ maka mgbe na na-eme atụwa mgbe ọ dagwe dị nke ọ dara nke ahụ ọ dara kama oge agbawa ọ dịghị ihe dịgara n'ime mmiri ekpuchie ya gosiri na Obana ahụ nọ n'ọrụ na-echekwa ụmụ Mgbidi ruo ma taa so ihe ọ na-arụ Mgbidi buru ibu. Our journey also took us to the Obana River with too many branches across the 11 villages of the town, believed to be the dwelling place of the revered deity, which is one of the tributaries of Oguta Lake, together with Orashi and Utu River. This is the
Nwatoma section of the Obana River in Mgbidi. We just arrived to show you the same section of Awbana River. Community people still believe that Obana is still unbelievably active, strong and ever present, as they narrate recent events to prove their point. Mgbidi is also renowned as the only town in the Igboland that celebrates the virginity of their girl children annually with a festival called the Mgbidi, where all the young females celebrate their purity at a public display and pride to their families. You see, Mgbidi is one of the ancient Igbo communities that are still celebrating all this. So stay with us. All this and more, you can watch it on Untold Stories on YouTube and Facebook. Kindly subscribe to our YouTube channels Untold Stories and also follow us on Facebook Untold Stories.